Ọhaneze ndị Igbo ekene m unu. Unu mara last week na ezugo m video si na ọ mara ihe na-eme Matias, mana gezie na ntị ka unu ka Matias wee mee gịnị wee mee onwe ya expose. Nyota abụrụ ndị Igbo asị na ọ ndị na-asụ Igbo sị who the gods wants to destroy, we first of all make them rebel. So I think that is what is gradually happening to Matias now. In a bid for Matias to disgrace the church, he end up disgracing himself. Pay close attention na this video. No one in here ya matania. So call the kwenu Ndigbo mulonze mozo calling. Genu ntị ka unu fụka Matias nwokoko si wee gbuo onwe ya egbe n'ọkpa na wash. Gee ntị ndị iberibe chigbo na ndị otu ya inesepụ anya efu na ebe a bụ InShot hospital Ogidi. Ebe a bụ InShot hospital Ogidi na Anambra State. Na chigbo na ndị otu ya na ihe na-akụ na fonu gị. Ihe na-akụ na 17 minutes after 6. 17 minutes after 6. Ihe a bụ ije mpụrụ 22 minutes after 1 nke abalị. Ka m nọ ebe a na-ege ntị. Chigbo na ndị otu ya na-anwụ ọbara n'ala Igbo otu okwu asị. Ndị otu ya ndị ụka. Na ihe a bụ ije mpụrụ eri 22 minutes after 1. How? Ka anyị hapụzi ige ntị akụkọ ọ na-akọ. The fact is that no kwuru nọ na InShot hospital. Now I want somebody to go and tell Matias when next he wants to mention the name of a hospital. Nya oluoye n'isi ka ndị mmadụ wee mara ife ọ na-ekwu. InShot Mission Hospital Ogidi. Unu ụka ndị ụka ka ọwụ. Unu ọgwụ ndị ụka ka ọwụ. So imagine the kind of emergency though that na the only place do available at that time. Matias yejewu InShot Mission Hospital. He intentionally omitted that mission hospital. Ka ndị mmadụ gara ịjụ ya ajụjụ. The question o sịrị Chigbo na ndị otu ye ke ndị otu Chigbo na ndị ụka ndị otu ye. Now the only hospital do available for nyanwa ega for emergency matter ojinaka mgba with regard to human health wo Mission Hospital unu ụka unu ọgwụ ndị ụka lụrụ. Ọ na-efe na this young man nọkata oge ụfọdụ ọ na-eme ka onye nwụrụ anwụrụ, ọ na-eme ka onye na-ese anwụrụ. So kedu ife ọ na-akpọziri Chigbo na ndị otu ye? You left your house by 1 a.m. and ebe ị nwere ike inweta response immediately to handle that emergency wụ na facility ndị ụka. Yet every day na-akpọ ndị ụka. Why na ihe eburu onye ahụ ebe 1 a.m. jebe na nke gụnwa onye omenala lụrụ ngụnwa onye omenala ihe eburu ya jebe Ogidi ọdụrụ nso na nke mkpọ na Ogidi kedu ife dị iche na ihe ejebe mkpọ ebe lụrụ nke kedu ife iji wee jewe Ogidi na nke ndị ụka lụrụ. Sometimes onye a na-ekwu okwu ọ na-ekwu ka onye nwụrụ na-ese gay. Chigbo na ndị otu ya ịnọ na facility ndị ụka wee na-akpọ Chigbo na ndị otu ya ndị ala na facility ndị ụka ka ịnọ ọkwọ facility ọwụ ndị ụka lụrụ ya to standard ahụ to the point that na case nkewu ahandụrụ nwo because nkewu sọsọ onye anyị agba Panadol. Ịghọtago onye anyị agba Panadol ife nke omenala hospital wụ na-alụ ife chemistry nurse ya alụ ncheje na nke nurse ụmụ Ezeagụ onwe services nwere ike inweta na ụlọ ọgwụ Matias ma enweta na nke chemist nurse ụmụ Ezeagụ onwere ife ma enweta nwebe a onwere ife dị iche. Now case karịrị nke ka ibujewe na facility ndị ụka everyday Chigbo na ndị ụka ọwụrụ na ọ bụrụ na ndị ụka lụrụ InShot ahụ 1 a.m. ahụ irugo ebe ị na-eje ị nwere ike ịnyagido moto bifo iru ebe ị na-eje. Ịghọtago nye credit to whom honor is due. Hapụ ide ekwugheri ka ndị na-esi Igbo go na ndị otu na-akọ ka ndị na-esi Igbo ijere InShot. Say it right. InShot Mission Hospital ndị ụka nwe ndị ụka lụrụ ya facility niile ahụ efuru ebe ahụ mere anya godo attractive
to the point that na at least no respond to emergency because any last go get an moto. What it shows is that now all the equipment in it to there. What it shows is that now matter of emergency na ha a put to go situation to come. Why can't you give credit to people who conceived that idea? Have you not seen that Nando Kaka Wemari fi inegu? Have you not seen that Nando Kaka Wemari emokumbalo yenu? Mokumbalo Daisang Hospital akudo. Mokumbalo Immaculate Heart. I can name on and on. Mokumbalo la mako. You know na kogedi. Feri in our hospitals we nursing school. Maki yenu we nursing school. Hana train nurses and doctors. You know na story. Yeah, onya amahunye ke wonye nwuranwu. Onya amahunye ke wonye nwuranwu. Onya amahunye ke wonye nwuranwu. I just wola aka ugbo nwere egbe n'ọba. I just decide I can correct ya ka iwe mara na ogu na anu ogu ya ko zugbo. E watago ijiji ntị ike na-eso ozu anani anakpu na anini. E watago and ọkụkọ ntị ike. Pem ọkụkọ ntị ike ọ na ife na ite ofe. Je ngwa Matias na ife nkwuru. Okwifugo now compare Iyenu Mission Hospital with that chemist elulu na mkpọ ka iwe malụ ka iwe fife dị iche na egbe na egbe. Ndị na anụsọgụ people you should actually be learning from. You should be learning from our churches today because they go into the same ministry. They go own our business or we go into the same business. And the reason why your own is not working very well is because you are criticizing the people you should be learning from. Why can't you bend down and learn from them? If at all, that name, if you name, bend down and learn from them. Because if you name is more like you are jack of all trade, but master of none. You see, the matter, na chemistry, ndoka zorogo, you rush to Mission Hospital. Was named Ndigbo na Mission Hospital. Ifenine zueba. Ifenine zurezu. So the one next you want to make this kind of video, say it right. Iyenu Mission Hospital. What is mission? What is mission? What is mission? I na the first set of hospitals that set it up na Igbo Mission Hospital. So how can church set up a mission hospital if they don't believe in medicals? How can they set up mission hospital? Do you know how many years that Daisang Hospital are put to go? And how many nurses and doctors they train to go from that Daisang hospitals are put? Do you know how many? Do you want me to count? Back if only building do na Daisang Hospital are put do older than your father. And I can't call it for so na put on Facebook. Almost one say we bo one mmiri. Sebe gum na toilet sebe se chapụta na Facebook ona na akogedi nwata chọrọ ibu nna ya ụzọ wee mụta dị ọkpara and nwata bunye nna ya enu ngwongwo na ngwongwo ayochie ya anya. Stop criticizing those people you should be learning from. The church has done it perfectly well. You should be learning from them and not criticizing them. So when next you want to speak, say it right. Iyenu Mission Hospital. I actually my time iji or because Nando Kaloria, kids will find your way inside that place. Obo Nando Kalo he ekadanya by 1 a.m. hineku ekayano na steering kananya mudo. Eodago. He said that ni jebel onisha or ni jebel newi or ni jebel somewhere else. But definitely by that 1 a.m. ekayano na steering nanya mudo. Look at hospital ebiane. But go doing the mother tosh na hospital ebiane. Share this video. Can we ban share fear? Go away water that if they play the show. If they play the show, everybody can run to hospital instead of running to God. Yeah, everybody are you aware that for the reverend fathers or doctors kahaw? For the school doctors kahaw? For the pastors are in our foot today, great surgeons kahaw? Are you aware? It's your profession for the name you don't want to know. For even for the reverend sisters, you don't want to know. For the name operation, you don't know. For the name our pastors, no low hana basukos, being emergency. You just respond to that emergency. Are you aware? You don't know. Share this video.